Igbo Igbo masịkwono dịka anyị gwara ụnụ ka anyị ga-metụ ihe n'ọnụ maọbụ gbaratụ egwu anyị agbaratụla ya bụ egwu laghachita ka ọ ka si na-adị ọ dịkwaghị onye ọzọ dịka a na-anụ olu ya ma ọ bụkwa gị nwanne gị nwoke ahụ Kingsley Imo General mana asị dịka anyị nọ na-agwa unu ahụla ka nwanne m Gaddafi kwuru sị na ọ gaghị eme gịnị akwado nwunye ya maka ihe mmebi mere gịnị juru n'anya uche m ka m kwuru n'uche nke gị na unu mana asị na uche onye mme gịnị adị njọ uche onye ọbụla nọkwa n'ime gịnị n'ụlọ ya ọ na ihe ekwu okwu ndọrọndọrọ ọchịchị ịma n'ime ụlọ gị na enwere ndọrọndọrọ ọchịchị nke anyị dọwa nnọọ nke Igbola na anyị nwere ike nke Igbola ahụ ma mitin ụtụtụ ma nke ehihie ma anyị ga-eme ya n'ụlọ eme ya n'ime ụlọ ma deligeti ma nọmin anyị ga-eme ya n'ụlọ nọ n'ime ụlọ mụ na nwunye m lụwa ọgụ ya dagide m n'elu uru ndagide ya n'elu uru ọkacha njọ na nke anyị ma abụ gịnị ala Naịjirịa gị hụ na otu ndọrọ ọchịchị ji eche ihu abụghị ihe o kwesịrị ịnị ya ka anyị ji etinyekwa n'ọnụ na ihe na-eme n'obodo ihe na-eme n'obodo ọ bụrụ na mmadụ ga-enwe ike kwe ka ọchịchị nye ya ihe ọchịchị chọrọ abụghị ya ma ịtọwara ọchịchị ụka ọchịchị ga-adị mma ọchịchị asị gị mee gịnị tigbuo ozugbo ọchịchị asị gị megide mmadụ na ị ga-agbawo na ị ga-agwọrịrị ọgwụ weta nsị na aja tupu ị ruo ebe ị na-aga ọ bụghị ihe ọchịchị kwuru ọ yịkwa ndị mmadụ eziokwu ikwuo na ị ga-eme ihe dị etu a anwale gị ga-eme ya enye gị nke obere ọ bụghị bịa gị ikwe nkwa na ị ga-awọ fire everywhere water everywhere ị ga-etinye kọndishọn na steeti niile ma ị wụrụ gọvanọ enyezi gị gọvanọ nwee nke ịrụ echi gị pụtasị ma ị ga-ewuru prezidenti onye ga-emekwanụ gị ọ bụ ya na nwa mbe jere ije ka abụọ ga-agba ọsọ mana ebe gị nwa sị na ị nwere ike ịkwado nwunye gị ka ọ baa na ndọrọ ndọrọ ọchịchị ngwa ọ bụ na etu a m na ugbu a ma bụrụ gọvanọ nwunye m ga-abụ first lady ọkwa ihe ọ bụla ebe gị nwa sị ị ga-akwado nwunye gị banyezie dọgide dọta bụrụ gọvanọ ole na ihe ị ga-awụ ka ahụ nyekwara m oke echiche mana ị ga-atụle ihe ndị atụle tupu ga na-akwado ya gawa o nyere m oke echiche ebe ọ ga-agba ọ bụrụ mụ ma bụrụ gọvanọ ya first lady ya bụrụ first lady ọ bụrụkwanụ gọvanọ ugbu a aghọọla m first man aghọọla m first man abịazie nnọọ asị nwere ihe office of the first man office of the first lady first man ọ nwere ga-anụ first man ha eche ma onye uwe ojii ma onye amị first a ga-eti ya first man ede ya ede aghọta ya mana mgbe ụfọdụ ihe m jikwa na-agwa gị sị ọ bụrụ na mba ndị ma ihe Ekwe kwuru ndị na-asọpụrụ iwu na-asọpụrụ ma iwu nke edere ede nke ha nwa ma nke Chineke maka na Naịjirịa ma iwu nke Chineke ma nke anyị nwa jiri aka anyị dị onwe dị nke anyị sọpụrụ ọ naghị ekwe anyị nsọpụrụ ma constitution ma commandment Chineke onwe nke anyị sọpụrụ ọ naghị ekwe anyị nsọpụrụ mana ndị mba ndị ọzọ ọ nwekwara ike mgbe ụfọdụ ndị mmadụ asị imerime n'ime ha ekwenyeghị na Chineke ha na-asọpụrụ iwu Chineke mana na ha asọpụrụ iwu nke ahụ ha nwa ji aka ha dobere onwe ha dee ya ede Chineke jikwesị anyị etu ahụ ọ dị n'ụwa ka ọ dịkwa n'eluigwe otu a ka ọ ga-adị mana ọ dịghị otu ahụ ya bụ ọ bụ na m ịbịa na mba ndị nke m na-akwa gị okwu ya ị ga-afụ ka nwaanyị Liberia ga-efu na nwaanyị bụ prezidenti ha ọ nwere ike ịga ihe dịka na Germany ga-afụ mmadụ dịka Angela Merkel ya bụ ịgbakọ ọkwa ya ọ hakwa ka ọkwa prezidenti o nwekwara ndị onwe ndị ka emege ntụliaka elu na nso nso a ya bụ ndị Kenya kemgbe ha nwere indipendent kemgbe ihe dịka 1960 ma ọ bụ gịnị gawa o nwebe nwaanyị nwetara ọkwa ebe ahụ dịka ha nwa anaghị akpọ steeti na gọvanọ mana etu ha si kpọọ ha nke ha o yiri ndị ka na-akpọ ihe dịka province etu ha si kpọkwa nke ha ọ dịkwa ka steeti nwaanyị anaghị akwado ọ nwetara nrite ga-eme ya bụrụ nwaanyị izizi nwere ike ewu ihe a na ọkwa dịka gọvanọ na nke ebe ka anyị ebe a mana ịbịa na Naịjirịa kemgbe 1960 nwaanyị abụbeghị gọvanọ site na atụnyere ya akwụkwọ na nwaanyị abụrụla gọvanọ nwere ike ịbụ na nwoke ọ na-akwado nwụrụ ma ọ bụ ewepụrụ ya ma abanye n'ụtọ o nwebeghị nwaanyị ị ga-asị na ọ bụrụla gọvanọ site na atụnyere m ma ọ bụ prezidenti site na atụnyere m ọkwa ikekwa nwoke chọ ịga ya achọzie nwaanyị were mere running mate ọ ga-eji n'uri ụmụ nwaanyị ọfịs ka akwado ya
ịbịakwana ihe gbasatara ahịa dịka senate ma ọ bụ House of Rep ị ga-agụta ha ọnụ n'ime ebe ahụ ha na-anọ. Nwatakịrị agacha lọta, nna ikwu ajụ ya ebe ị gara kedụ ka ọ dị anya kee ka ọha sị nna ikwu ọha rukwere ka site nga ruo Ọnịcha lọghachi ruo Ọnịcha lọghachi ruo Ọnịcha lọghachi ya wee gbatịnwazie ya nna ya ọsị nna ikwu nwe were obi ya gbakọ site nga ruo Ọnịcha bịa gbatịa ya gbatịnwe ya gbara ebe ihe o nyere. Ụmụ nwaanyị ebe ha nọ na ihe metụtara ndọrọ ndọrọ n'ala Naịjirịa dị anya. Mgbe ụfọdụ ma na-asị ọ bụ na ha nwa bụ ụmụ nwaanyị anaghị enwe kama mmasị ka ọ bụ na ha nwa bụ ụmụ nwaanyị anaghị enwe ihe ịma asị o nwere ihe biri ụka wụ okpo ha enweghị ihe biri ụka eji adọ ndọrọ ndọrọ n'ala anyị Naịjirịa ihe kpọrọ okpo ka ọ bụ na agaghị amemụ otu nwe ụzọ gbuo nọ n'ime ya ka ọ agaghị agwọta nwa ọgwụ nọ n'ime ya. Ịfụkwa na otu ma ọ bụ mmadụ abụọ n'ime ha dịka ụmụ nwaanyị pụta, ụmụ nwaanyị ibe ha anaghị ekwe akwado ha ka ọ bụ na ha na-ewu onwe ha anya ọkụ. Kedu ihe ị chere mere na ụmụ nwaanyị agatọbeghị ka aka na ihe metụtara ndọrọ ndọrọ ọchịchị n'ala anyị Naịjirịa? N'uche nke m maka sịrị uche onye adị njọ. N'uche nke m asịkwa mmiri kwuo ọ bụ ezie na asịrị na m ga-akwado nwunye m, mana ihe ụmụ nwaanyị na-eme n'ala nke anyị abụ Naịjirịa asịkwa m kwuo masị ọ bụ ya mere o ji dị ka ha ka n'ebe dị anya. Gwa ka anyị leenụ mgbe e nyere nwaanyị anyị ma onye ọbụ achọ m ịkpa ahụ dị otu ahụ ka ị mara ihe mere ni mgbe ahụ ọtụtụ anyị mara ihe mere ni ebukọ arụ ụlọ ebe a arụghị ebe a eme nke a nwere ike ịkpọ ọkwa ejiri aha mana akpọla ihe na-ekwu mgbe e nyere mmadụ Minister of Petroleum ọ dịghị Minister of Petroleum mgbe e nyere ya Senate President emaghị onye ọbụ Senate President ọ bụ Senate President House of Rep Speaker of House ugbu a ka bịara anyị ma na ihe mere ni nke ahụ bụrụ mbụ. Nwaanyị pụtakwa ugbu a sị ka ọzọ ọ naanị ya ma na onwe ya nwere ike ime gịnị ịtụnyere onwe ya vootu. Gịnị mere ụmụ nwaanyị ndị ọzọ ji ha naghị atụnyere ya? Nke a gosikwara ha ma na onwe ha ekwuola na ha erughị eru ime gịnị ịzọ ya, ha erubeghị ịwọrọ ọgọdọ maka ma nwatakịrị erughị eru wọrọ ọgọdọ ikuku bịa n'ụnụ o buru ya ome gịnị o bukọrọ ọgọdọ. Mana ọkwa ha nwa ị na ha akọwa na ha afụla onwe ha dịka na ha erubeghị eru ka na-ekwukwa okwu affirmative ya bụ ma ekwu right ma 50% nke a ga-enye ha 30%, a ga-enye ha 50%, a ga-eme ka ekee ya. Nke ahụ bụ n'ọnụ ma ha anaghị eme ya n'omume n'ọnụ ọ dịghị na mkparamagwa ha. Echetara mgbe a dọrọ ọkwa ndọrọ ndọrọ onye isi ala nke gara aga o nwere ofu nwaanyị pụtara mgbe aha ịdọ onye isi ala ụbọchị a na-eme ha ọ pụtara a na-eme primaries ha ọkụ mana ụmụ nwaanyị sokwa bịara dịka delegate ha bụrụ n'ibu bịara mana mgbe a na-agụ vootu mana ọsọ ya nwatara onwe ya ihe ọ nwetara 1 vote 1 vote aha bụ nke ya nwatara tegarụ ya bụ na ụmụ nwaanyị ndị ọzọ nọdụ ebe ahụ ahụla ya ka onye na-eru dịghị eru. Ya bụ na ọ bụghị na ụmụ nwoke nọ na Naịjirịa na-eme ha, ọ bụ ha ji aka ha eme gịnị eme ha n'ihi na a sịrị na ihe na-esi nwa mkpi isi nọ ya n'ahụ, ihe na-egbu ha dị n'ime ha. Maka na ịtụle ya bụ okwu ị ga-afụ na dịka m kwuru na ana m eze ụmụ nwaanyị eze na ụmụ nwaanyị esika. Ọ bụ na nwaanyị pụta nwaanyị nwere ike ịgwa ụmụ ya si ya unu ga-atụnyere m mụ nwa wụdị n'ụnụ ụnụ hụ na ihe a m gaje ebe a m gaje ụzọ dị ya mbanye ọ ga-adịrị ụnụ ma ọ ga-adịrị steeti ma ọ ga-adịrị ụmụ ya ga-akwado ya. Onwe ka nwaanyị si di ya na ị ga-akwado di ya ajụ a ga-akpọsịrị di ya ọka mma n'ama. Onwe ka ndị oyi ụmụ ya gwa ndị oyi ha sị ha tụnyere na nne m ha ajụ ma ọ gwa ụmụ ya ka ha gwa nne ha na nna ha ma ọ bụ ndị oyi nwaanyị nwunye ya ahụ. Ọ bụ na abịa na nke a na-akpọ lobbying ya bụ ịgasị ka ịgwa ndị mmadụ ka igbuwara ndị mmadụ ọrụ ka ịlọbi bụ na ịbịa gị gwa ịtụnyere m ya mee etu a ọ ga-abara gị etu ọ ga-abara gị ọ ga-adị mma ihe lọbi anụmanụ. Ụmụ nwaanyị kwesịrị inwe lobbying maka na nwaanyị
ga-ejisi nwoke ya ike jisi ụmụ ya ike jisie ndị ọyị ya ndị ọyị ya ahụ o jisiri ike ejisiekwe di ha na ụmụ ha ejisekwa ndị ọyị nke ha ike tupu ịma ihe because asịrị na-eme na n'oyibo your best friend is also my friend ya na-aga ka ihe kekọrọ ya dị ka eriri ala ya na-aga ịdọ nke ya adọ ibe ya ihe na-egbu ha karị ha n'ime mana ị ga-afụ na nwaanyị ga-apụta ụmụ nwaanyị ibe ya ga-anọ ebe ahụ agaghị atụnyere ya ndị ọyị ya ga-anọ ebe ahụ agaghị atụnyere ya ndị nwunye ndị enyi ya ga-anọ ebe ahụ agaghị atụnyere ya a kpọrọ na ihe a ndọrọ ndọrọ ọ bụrụ nyere ị ga-eso n'ụdọ ọnụ ya nọ mana ikekwazi ga-esizi ha ịma asị agwa nwatakịrị ihe mere ji ka ọ bụrụ ụtara ọ sị nye ya nke ya ka ya taa ya ata